Mpanegwu Big Blue. Well, it's a tight, it's a young man. Nico went call him get that. I went call hang it. Equation, the meat to Monagabolo. Everybody likes to do I do what you I want to make a guy there and do that. Hello.
mpa mmadụ ga na-abịa agwa mpa mmadụ ga na-abịa ọgbọ ha nọkwa n'ụlọ Yara mal. Once you okay, once somebody you go for something. Which is it for something up. One year get that something up when it will for something up for exam. Someone go age mate. I go what they're going to do now. I want to do one bike. Something. I wish you could. Hey, my brother, that was it. Biko. I'll complete to go. Next, na piagina. Nah, what be my own now? What's that? I just want to go Hey, I'm not going to do it.
Oji. Mwanishi. Nigga. Look. Emelekea. Oji. Mana alo ndio wana. Oji kan me berata. Tato ngede ko ada. Nwa begi bia na ebechara ata m were meet zo once. Imana change nwa beta. Ebe onye na-awe etere echi. Shout! Eburu onye na-awe. Akpananne kita akwa na eba, nanne kita akwa na eba. Akpananne kita akwa na eba. Ebe nga anọ na-enwe ihe ọfụma ekwesịrị m klọch atọ. Anọ ọbara ebe. Agba onwe gweba ọha mụ ọkụnwe gị ọha mụ. Agba. Na ihe a bụ mmadụ ọfụ mfụ na oyi na-eko eko.